One day, I don't know what you're going through today. I do not understand what your life is like today. But I can tell you something. At some point, somebody wants something new, somebody wants a change. Anaghị anụ otu ebe ele mmanwụ, anaghị anụ otu ngalekiri mmanwụ. So, ịnọtụ na ime gị ga-emetụkwa ihe ndị ọzọ maka adatụkwa adatụ aka. Anyị na-eme online business, digital marketing. Anyị emeghị ihe ya that anyị kacha onye ọbụla ihe amara n'ịntanetị. Ihe anyị kwa emeki ya bụ maka na anyị ma na otu ụbọchị dị n'ụbọchị kedị today. Ị gaghị nọ n'otu ngala na naanị salary ka ị ga na-anata. Ọkwa imetụ salary ga-eche ikikwe emenwe ihe ndị ọzọ ị ga-eme dị ya nwere ike inyere gị na ezinụlọ gị aka. Otu a ka anyị jiri bido our business because anyị mara na anyị nwere ihe ndị ga-enyere anyị aka na anyị na-ama ha bifo. Anyị ebido jụọ ajụjụ na-akọ otu ndị emegi anyị. Ha bịa gwa anyị si lekwe ihe ha mere, lekwe otu ha si eme. We started and it has been helpful. It's been amazing in the sense that it is helping us with extra money. It is helping us with extra time. It is also helping us in more non-financial ways like gị na-aga ebe ihe ụmụaka gị na-eme. Enwee time for them. Enwee time for your wife. Enwee time for your family. Enwee ihe karịrị otu ahụ. So ihe m na-agwa unu, whatever you are doing today, don't say that ndị a everyday anahụ anyị n'ịntanetị ndị a ndị wayo. Anyị ndị wayo ahụ. Anyị nwere ha emegenye gị aka. You don't need to be very expert na computer. He needs with that desire ka ije mee something ga-enyere gị aka. Ga-abịazi anyị akọwaziere gị ya, kpọwara gị akọwa. Then you start. At the end of the day, that's what counts. Finish. Enweghị ihe ọzọ karịrị ya. Ma ọ bụ ihe nwere mmasị ga-eme. Ma ihe mmasị ga-agawa, dị onye ga-achụrụ gị gawa. Ihe ahụ ihe na-abara anyị uru. Ya ma ihe amasịrị gị ga-aga na our website www.mekify.com. Mekify. Ị ga-ahụ mụ na mụ emebe ahụ. Ka ọ na-adịrị anyị niile mma n'ụtụtụ ma n'ehihie ma n'abalị. Ndewo.